eyi ndị Igbo nwere mmadụ ebe ọbụla ịnọkwa n'ala ọbụna ike na-eme n'obodo ahụ mata amata na onye Igbo bie kpatara ya. Ndị Igbo na-egosi onwefa bot n'aka ọrụ ife anyị ji biri and ife anyị ji aba ịghọtago. Sọsọ ọbụla o si na-adị make sure na ịnọ n'etiti ndị Igbo ọbụna ịchọ imeke in this life ọbụkwana na ịchọ imeke in this life make sure jide ya n'aka, jidesie ya ike, jidesie onye Igbo ahụ ike ịghọtago. So ebe ọbụla ị nọ na-ege m ntị, anachitego m azụ na Volt 104.3 FM ka nweghị ife nji maka ya wee bịa n'ụbọchị nkịta maka na taa bụ Tuesday bụ another beautiful day. Yes, another beautiful day. Ịkọ akụkọ otu ị ga-esi wee mata that na ihe ọbụla ị na-eme mata amata that na iji ndụ gị iji akara aka gị n'aka. Ife ọbụla ime ikwene out of this life ka ị ga-eji wee biri, nyewa ka ị ga-eji wee zụọ ụmụ gị, nyewa ya determine na ya aba nga ka ya egbufu gị egbufu ka ya dịrị onwe gị ndụ. So ị nwere options and ihe a ji atọ ụtọ bụ n'ọgwụ a ya eji aka gị make the choices for yourself. Nke a bụrụ na mmadụ bịa fọsụọ gị gị bụrụ ihe ịchọghị ịbụ ma o mebe ihe ịchọghị ime. Ọ bụrụ mmadụ fọsụọ gị, ọgwụ a ji aka gị. So onye ka eji esi na bed ọbụla ime ekikwenele otu a ka ị ga-esi wee lie on it. You lie on the bed you make. Imeke the bed of roses, lie ya n'elu. Imeke a bed of thorns, lie ya n'elu. So it's now your choice. You decide ụdị akwa ịchọ emebele onwe gị. Onye ga-ewebatazi m n'akụkọ nji maka ya weta maka nwoke ihe a na-eme na Anambra State, somewhere na Agụlizi Igbo, one of the villages. So this man, according to him, ọ mụrụ ụmụ ise. So n'ime ụmụ ise ụmụ, nwa ya nwaanyị bụ nke ịtọ m ga-akọ maka ya n'ụbọchị nke taa. Onye nke dị 15 years. Kedu ihe nwoke a mere mgbe o jidere nwa ya dị 15 years with nwoke ọzọ? Nwoke a wee dara nwa ya lie ya elu. Imeche na nsị lie ya na o ji moto lie nwa ya elu, ma na ọ zọrọ nwa ya ụkwụ, o je dọkpụta nwa ya mee ya ihe nwoke na nwaanyị na-eme n'ime ụlọ. Ụmụ nwoke tozugoro etozu, ndị nugo di na nwunye ha ekwe ma ihe ahụ ndị di na nwunye na-eme. Anya wee mekete anakọta amụọ nwa. Ihe a ka ọ daalụ nwa ya wee mee maka na gịnị mee na ọ fụrụ nwa ya nwaanyị ka na nwoke ọzọ nọ. Ọ fụrụ nwa ya nwaanyị ka nwoke ọzọ na-alị elu. O jidere nwa ya nwaanyị, akọwazịrọ otu o si wee jide nọ na biya ka ya bụ nwoke batara na nwa ya ka nwa ya ji ebe nwoke ka ọ nọ n'ọfịa ka a dakpuru nwa ya. But the point remains that ihe a bụ nna, a father, jidere nwa ya nwaanyị ebe nwoke ọzọ na-eme ya ihe o kwesịrị ime at age 15, afọ 15. Kama nwoke a ya sị nwa ya na ihe o mere adịrọ mma, nye ya punishment, jee ebe nke nwoke cheke nwa ya for test nwa ya for HIV, AIDS, STI na ndị otu ya. Nwoke a wee jee dalụzie nwa ya wee likwa ya dịka itozugo ime ihe a. Iwe ihe eme wee bụrụ onye ọzọ ya ma emekwa gị ihe ọnwe gị ma ọ bụ ihe nwe gị. Nwoke ọzọ enwere right inwe gị. Maka na ihe dị na-ekwu ihe otu a bụ gwa m ihe mere nwoke ga-eji wee jide nwa ya na ụdị ọnọdụ a. Kama ọ ya reprimand the child, o jezie jee mewekwa nwa ya bụ nwatakịrị the same thing, onye ilu. So this man now, achọrọ m ịghọta, ọ na-akụrụ nke nwoke aka sị ya na ọ na-eme ọfụma, ọ na o mere ọfụma, ka nwa ya nwaanyị ka ọ na-akụrụ aka sị ya nne m ihe a ikwesịkwara ime mana ọ m kwesịrị ibu ụzọ wee mee gị ya, ọ na ikwesịrị ime ya mana ọ bụrụ onye ọzọ ka ikwesịrị ime ya wit ọnwa ka ikwesịrị ime eji anyị ju ebili ede mma. So otu ị matagoro ihe a ọnwa kwesịrị ibu ụzọ kụzi gị ya mana ime gị wit onye ọzọ at this age i mere ọfụma. Mgbe ajụ nwoke ka ebe nwunye ya nọ sị na nwunye ya anago. And sometimes you know wonder ihe mere ụmụ nwaanyị ji alapụ their marriages.
nwaanyị nọkọta atete according to him na nwaanyị nọkọta atete nnọọ sị mba na ọ chọọzị ịnụkwa ya na ọnụcha na ọchọ ịnụ di ọzọ ya divorce ya otu a ka nwaanyị si hapụ the marriage jee n'ụba nwoke ọzọ. So ihe chọrọ ịghọta na ihe a gịta nwoke a sị na ụmụ ise ka o ji n'ime ụmụ ise anụ onye nke anụ a ọ gbara ụdị agwa a n'isi ya o mere ụdị ihe ọjọọ because ọ ihe ọjọọ ka ọ bụ to me. Amarụ m maka onye na-ege m ntị ịdị sure na nwoke a mụrụ nwa? Yes, ijidere nwa gị nwaanyị your supposed daughter ijidere ya with nwoke ọzọ ka nwoke na-edefile that child at that tender age. And guess what? The girl dị ime. Yes, ọ dị ime. Ọ mgbe a jụziri ya sị ịmakwara nwa gị nwaanyị dị ime n'ịtụba gị ọ sị mba o na ọgbọ ọkụ ya bụ onye izizi metụrụ nwa ya ka na enwekwara onye ọzọ. Kedu onye bụ ya na o jidere naanị ya kpaa afa the man the guy. Asị na the guy na-eme ka onye isi na-enye a the boy na-enwepụ sịkọsịkọ na the boy mere nwa ya nwaanyị ihe a na-enwe sịkọsịkọ na ọ na-emetụ ya na ọwa ọkụcharụ na brain ya na-abịa na-apụ ọ na-atọch ụmụaka network providers na Nigeria si eme na isi na-abịa ọbịa pụọ na ọnyanwa bụ onye tụbara nwa ya nwaanyị ime ọnyanwa ka o jidere ya na nwa ya nwaanyị. Ijidere nwa gị in that kind of position situation ihe imedebe bụ the best option best thing as a father ị ga-eme nwa gị nwaanyị bụ gịnị ilipụ ya elu n'enu onye isi adịrọ mma lelee ya. Ị kwesịrị ije na-agba na-eche ka ịma na nwa anụ o vutego AIDS ka o vutere ọya mbiri ọnwụ. Ihe imedebe bụ gịnị irikwa the child elu otu aka ga-esi na spread echi niile na nwunye dị na mma nwunye na-cheta azụ ị mara na ọya onwe nke nwoke bụ vunye nwa gị ivurie vunye nke nwaanyị nke nwaanyị nke ọ na-eme ọtụtụrọs na ọdị anya ọ gbapụkwa o jevunyekwu ya nwoke ọzọ a na-ebugharị ọya everywhere. Apart from the statistics of ndị vu ọya na Nigeria, each state apart ya ndị bụ HIV and AIDS na Enugu state. In fact, almost all the states dị na Nigeria I'm surprised na Lagos agba the first na that hey. So you nwere ike ịghọta na this situation bụ nwatakịrị nwoke a ọ dị nwatakịrị okenye nwoke a na-akọwata na this girl bụ nwa ya nwaanyị. So need ije check ekwesị ije mee DNA ekwesị ije mee ụdị ihe a mee the first thing ekwesịrị imegodi DNA. So I doubt onye abụrụ nwa gị ntanta ga-ama nkwụ ọtọ ọma nkwụ ọtọ chaa chaa na ọ bụrụ na eziokwu na onye a bụ nwa gị nwaanyị ọ kwụrụ ọtọ something is wrong somewhere. Ọ kwesịghị ịkwụ ọtọ. Ọ bụrụ na ị dị desperate ime something with nwa because adịrọ m sure na nwaanyị kọrọ ụkọ that much that na brain gị ga na walk backwards nke ije buru nwa gị. Adịrọ m sure ihe a bụ arụ ndị ihe a na-eme na-asị hey kedu ebe ndị Igbo ga wrong? Something is wrong somewhere because normally in the olden days ụdị ihe a na-eme sọsọ nke nwoke buru nwa burugodu nwa 15 years
against her will anaghị eme gị arụ. Not to talk of a father ime nwa ya ọdị ya o kwesịrị anapụta mụọ ya ọ ga-ama ka ọ bụrụ gị from ebe ahụ ị nọ inweta onwe gị na the shrine of that community. A wee kpezi ikpe otu a ga-esi echestaiz gị weda na ya amapụ gị n'obodo or ị ga-aza the community market or even market square or even the village square and ị ga-agba ọtọ n'azị ya ị ga-agba ọtọ n'azị ya normally. N'ala akwụkwọ dị otu a the first thing na-ajụ onwe m bụ kedu ebe anyị merụ mmegide anyị, kedu ihe ọjọọ anyị na-emegide anyị that na anyị adị agbatakwuzila anyị ọsọ enyemaka. Ọ bụrụ back in the day Hey, well, mmemepekwa phone line maka otu o si wee dị kịta anụnụbeghị m nke a. Normally nwa gị nwoke nwa gị nwaanyị nwee ka nwoke so eme ihe ị ga-emegodo bụ emege kpọọ ndị polisi. Maka onye nke a ka ị na-eme ihe ọrụ kpọrọ ndị polisi o jere hospital si ka o cheki onwero nothing for the child. Kita the girl adịghị ime a na-asị na ọ na-atụ onye ọzọ aka. Just look at the level of irresponsibility. Ọ na-atụ ya ka ọ na-atụ onye ọzọ aka. Negodu na ihe mpa mmadụ na-akọ. Kedu ihe nwunye gị ji wee ịmarọ ọjọsụ nnọọ tete nnọọ si na enwere ihe ime otete si bitu ụdị omume iyi na-emegasị onye ma nke imerụ nwaanyị mmadụ nalie. Anọ m live na YouTube, of course ije na YouTube anyị join anyị live na Volt Odenigbo. Ọ bụrụ na ị nọ na Facebook anọ m na Volt 104.3 FM na Facebook. Anọ m na phone line 0706-048-5853 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 ka anyị mata ife ilo maka ihe mere n'ụbọchị nke taa. Nwoke jelu nwoke jidelu nwa ya nwaanyị ka nwoke ọzọ na-edi faịlụ ya kama ọ ga-eje kpọrọ onye ahụ polisi ma o were ihe dịka ya hand could suppose meet that boy first tupu a na-ekwuzi okwu akpọ polisi ọ na-akpọ polisi ka ihe ga-emmụ mana kama nwoke a ga-eme mana of course onye who lives in a glass house does not throw stone. Maka nya na onwe ya makwu na o ya eme. 0706-048-5853. Hello. Thank you, man. Chinonso no. Ọrụ dịkwa oyi, anyị kene Chukwu. Daalụ sọ. Daalụ. Maka na nke bụ eziokwu bụ na ọ nwere ka ị ga-esi wee mụ nwa otu ihe na ga-ekeniwe ebe nwa gị nọ.
maka eke ime adị m oyi nnọọ nnọọ gaa n'ihu Eziokwu
Obedience is difficult. Everything is difficult. You know, I want to look. I want to read Bible. Yes, I don't read Bible. No, I can't see. I can't see man. You may mom, I may mom. My background is not in our protection. I don't know. I'm not going to my background. Now fight to get it back. Okay, I'm going to find out. Background is the blood is the logo. So you need to have one year in a battle. Utakuwa ndiko na nguvu yote ni na sababu kwa nini na sala problem ona kati kwa sema ndio kama noda ona katanya kwa kanya gaze kuna somo oh ni kama mendo mada mpamba na kwa like this background mada right kuna fight mada ona katangwa dubu ona katangwa kuni na kwa sababu hata kama mtu ni ebo mtu jana kutempa ya ni do background na right mati ba kwa spirit na matarno ni do ya ono ba no mari ni tamna ba de ko ko tawa mana ke ka chance ni background ana ko para ta ni bro bi ti mo apo mo ni so na ba mo ta kando de ni mo no Dalo so. Dalo. All right. Ahonya bụkwa nke bụkwa another term bụkwa ịma ebe isi abịa anyway otu mmadụ one na-ajụzikwa mmadụ one chọkwara na ịma parents enwezi kịta anụwa na-apụzi nnọọ na like ọka njọ ebe parents nọ maka na nwatakịrị ama mmata ihe ọma nshi aka n'ime mata some things all guidance ndị okenye kwesịrị na-agaide onye ahụ onye ka o ji anakọtakwa duru ụmụaka gaa na enwere 3 holidays in a year at least n'ime 3 ahụ iduru nwofa ga 2 gaa village ọ dị very important ị gaa village ndị okenye jefu ndị okenye stay 2 nights holiday ka fabia ka ha na-amụta a lot of things na-eme and all because ndị mmadụ amara ebe fasi ụfọdụ ndị nne na nna jikwuzi aka ha ekpuchi ka ụmụaka ha mee ịhapụ mmadụ through identity ha onye mere nwoke even okenye ngwane na okenye makwunu okenye mmanụ bụ ihe duruzi nwatakịrị dị 15 wee jee ụdị ọnọdụ akịrị ihe ọ na-akụ echi niile ka ihe ọ na-asị na ọ ya bịbịa kụziri nwatakịrị ahụ gee ya ntị ha dị amụ maọbụ somehow so universe eme gị enye disrespect onwe gị naturally ụmụaka ya disrespect gị if you don't respect yourself fadị ọ bụrụ fa nwa na-eme ya but onwego otu isi wee dobe onwe gị ha si wee na-afụ gị that's nsọpụrụ ama ndezi no like naturally ha dị apply ya ha dị eje na mirror awụ ike a na-ekwu okwu akpọta maazị Emeka the next thing ị ga nwatakịrị ahụ ama nchi echi otu o shiwe dị ya n'obi ka o esu ekwupụta ya why because
even respect for you icheki ịpọsụ cheki ihe ọchị ikwu tupu o kwuo ya dị ọzọ. Otu a nna na nwa nọ kịta ha nọ n'ime ụlọ ka ka the girl ga-esi na-agwa mpi okwu. Ụfọdụ bụ ndị enwekwa ike sef the girl adịzie depressed even ikwu okwu nwa ma disrespect ma respect ọ ma nwedị because ọ dị ekwunwuzi okwu onwego something in her breaking. Ọ ya dịkwa egwu na next generation. Hello. Mgbede ọma ka eke ime nnọọ ọrụ dị mma anyị kene Chukwu. Nnọọ papa ejima. Emana adomusho noyo am trime nwa akuta no na mbo mu ambo papeji ma febe mmadụ na-eme nwa m ihe ọjọọ enọkwa n'ime kwa ihe karịrị nke a onye a chọrọ ime na nwa m kwa adomusho noyo amụrụ nwa ahụ eziokwu iji ese na ọ bụrụ ya amụrụ ya adịghị aba alụ ezigbote alụ anyị ga-akpọ polisi ga-anọkwa n'ime ya mee nke ka njọ. I am mgbede nakwara anyị na o ise daalụ sọ. Alright, 070604858531 0915-570-8347. Hello. Mgbede ọma. Adị m oyi kekwan. Ise Ezimo no. Naligon. Voice gini break is kwa. Voice gini break is gini. Ganiri is gini. Of course, non di uwe ojii na interrogate zie. Tie di ya metụ ya ka just kpụrụ ya jee na nke ndị uwe ojii. Ise daalụ sọ. Alright, unu anụgo ya na onwe ike ọ bụ na ọ nwe ihe o nwere, onwe ihe ọ nwụrụ. Anyị na-anụkwa cases of mana onye nke a bụ na o jideziri nwa ya ka ya na onye ọzọ na-emezi mmekọ. Kama ọ ya asị mba. Nwa m pretend kene
For where? Nebe. Hello. Okay, Ganir. Hmm. Ị mara onwe gị, ị mara onye ọzọ, onye ọzọ makwara onwe ya, onye ọzọ mpụ. Maka ndị na-asị na ike na ọbụrụ dị mma ịmụkọ nwa, ka eko onye na-egosi nne nwa ya obere dị otu a. Mụọ na-akpọ gị ha bụ ndị abụọ mana o mere ebe anyị, ndị a ndị gosi gị isi eke mere dịka. Onye ahụ mmanụ kwuru mgbe akpọrọ ya polisi. Ebu na ewe na polisi, mmanụ tụrụ n'oge unu ga-agwa ndị ahụ eme na nwa ya, ma ruo taa. Mmadụ na-eme nwere a na-akụzi na-akwụnye n'isi ike ebido okwu ọnụ. Onye ahụ eme nwunye ọ bụghị ha n'ọbara. Maka onye na-eme nwunye ọ dị ya n'ọbara. Ọchịga ma ihe ọbụla na-eme n'ụwa. Onye nwere mmepụta onwe ihe ji emepụta ka mmekọdịrị last person ukwu ama bụ ọkụ maọbụ ofu nwa na-eto eto ka a na-akpọ ya ka ọ sị na ọ bụ na be ha na mbara ama mgbe nwunye echicha. Takara onye ọ na-adịrọ n'ọbara ama m nwunye mana onye ọ dị n'ọbara ọ dị ya. Bikọs ndị na-adị ma ọ dị a na-akọntrol ya. Ihe ahụ mechie ya nwoke ahụ ga-aghọtakwa onwe ya mana ihe ahụ na-anyị mekarịrị ya mgbe ahụ ọ ga-asị ya mmiri ahụ ọ masị ya ama mmiri nke ọtụtụ awa nke ahụ karịrị ya ọ bịa bụ bọọlụ ndị eme ya nwee ndị na-ama eme ya agwara m na-esi na ihe esi n'ọbara ada ihe esi n'ọbara ị na-ahụ ọkpọtara ebe asị na ịkpọtara ejiri ofe ọnụ ụtụta ewe mmadụ anọ na-esi ụmụ ndị ọgwụ ndị ụmụ ndị ọgwụ ndị ụmụ ndị obodo a ọ na-ebu nke ya wee pụtara ezigbo dịbara nwa nwaanyị ndị background ya pụtara onye ndị ga-eme ya ndị ama eme ya onye ọzọ n'ọbara ama eme ya mana onye ọzọ n'ọbara ọzọ ndị anyị na-ejitere mmadụ niile na-esite n'ozi ọ ndị ọzọ n'ọbara na-esi ya bụ ndị mụtara anya ndị ahụ mụtara amụta iji ha ga-asọpụ ụrụ mana aka bụ ọdị na blọd ọ dị iji ịsọpụ ya mana ndị mụtara ya amụta ọ bụ na ike na-eme na ọbụla nke n'usoro ọzọ na-eme onye ahụ ga-adị iji asọpụ ụrụ mana onye ahụ ọ dị na azụrụ ya ọ dị ibugodo ya aka ị na-eburudo mma bupụ ya ka ụkọ adịkịrịcha ahụ maka daa spirit ahụ mere anyị niile ọ bịara blọd Daalụ sọ. Daalụ. Okay. So ọ na-akọwata bụ na ọ bụrụ na o nwere ka o si wee dị otu a na ihe ọ na mmadụ na-eme dị ya n'ọbara and ọbara na-akpata mmadụ ji eme ihe ọ na-eme but o nwere ndị bụ na ọ dịgodo n'ọbara mana ha nwere discipline once you nwekwa na discipline and aside from this man na o nwere ike ọ bụrụ na ihe abụrụ nwa ya nwaanyị the point remains that ọ likere ụmụaka and onwe ha boundaries onwe ha discipline onwe ha boundaries whether na nwa ya or not onye a wụ obere nwa it's not like na the child erugo 30 years or not the 27 ọ bụ na onye dị 27 ka na ya na-eme dada tachọ ya kpọchi ya imi but ha na-eji achọ ụmụaka ha karịcha so onye a nkịta anụnwa bụ gịnị ọ dị asa anya ebe onwe ya bụrụ onwe ya nke nwa ka ọ chọ no matter the age ọ ihe ọ pụtara onwe ha boundaries at all onwe ha any atom of boundaries more respect na onye a bụ nwatakịrị na onye a ka na-afọm na ome onye a ihe dị otu a ka ị ka brain ya ga-esi teki ya ọ chọrọ ịma ihe ọma bụ na once ọ dịgo ya n'isi to do it na ọ ga-eme ya. Hello, mgbede ọma, good evening, ka afọ gị na ebe isi akpọ m? James nnọọ.
Mm. That was so. All right. 0706 My one at 0915 570 8347. Hello. Mgbede ọma ka eke ime? No. Ifeanyi Chukwu no. Mm. Mm. Daalụ so. Yes, in as much as na ị ga-recognize the ọbara, hụ nchetara na o nwere some certain people bụ na ịbịa n'ezinụlọ fa na-ezu oshi, a na-eme aka ntụtụ, a na-akwa nye anyị nụọ nwaanyị a na-agba n'ilo, ha dị proud of it. In fact, anụbata ga-anụbata as nwaanyị, but a na-enwe one or two n'ime ezinụlọ a na-adị eso ụzọ ahụ. Onye ma, a na-enwe one or two na-adị eso ụzọ ndị ọzọ na-eso. Onye ka o ji awabịakwa na a na-ezinụlọ na-enwe very good farm Christian home, mana a na-enwe ofu onye ma mmadụ na-abụọ ya wee icheta obi amapụ gị, isi na nwa a ga-alapụta gị. Achị ka eziokwu eziokwu ọla ofu ọbara ahụ. The point is that anyị ga-amụta ka esi take responsibilities for our actions without ịchọ onye anyị ga-put the blame on, or ihe anyị ga-put the blame on. Anyị niile bụ adult, anyị ma ihe bụ nke eziokwu na nke bụ asị. Anyị ma our left from our right. Before nwoke ahụ eji ije mee that girl that n'oche gị plan ọ ya ma ebe ọ ya anọ wee mie ka ọ na-eche uche, why not uche ahụ ịgbatakwa ya sie ihe ị na-eme dịkwa njọ, kedu ihe ị ga-eme ka iwezuga onwe gị na that particular situation, or iche ọbụla na-eme gị, why not ịkpọpụ that child na your home? Ọbụna nwa bife ga-eduba gị n'ọnwụnwa, why not gị nwa na onwe gị ije chọọ onye ị ga-agwa okwu si ya nekwe ka o si eme gị. Ọ kaara m mma na mpụta nsị mmadụ kịta nna ọkwa ifo nwanne m nwoke na ọ na-emekwa m idine karịa na ejide m na ya bụ omume. Ọ kaara m mma kịta na m ji gwa a parrot my deepest and darkest secret. O je gbasaa ya mana ejidere m na dị omume. O wee bụ na caught gị in the act, caught red-handed.
because nke bụ eziokwu na anyị echego plan all this thing malụ ka ọ ga-esi wee ba n'otu ihe mezili eji ejide this man bụkwa na the girl dị ime o ajụbazie ya ọsị na mpịa ajụba mpịa sị na ọ bụrụ ya na onwe onye ọzọ jụbazie mgboro ole ka o megoro ya nwa ya ọsị mgboro na-abụ mgboro ebu ahụ ọ bụrụ nke nwaanyị bịakwute gị gị waje force yourself on that girl and they plan si gị anọ dowe uche gị na your mind otu ọ ga-esi wee ga in as much as Nigeria relate why don't you able that every day we are working to go away from poverty mana isi from a poor home hapụ na ọbara enweghị ego ka o overtake gị hapụ dị ọbara enweghị ego the spirit of poverty or the bloodline of poverty ka o rule over you ka ị taa aja na ụwa were eze taa aja but ịma that you cannot afford ịta aja onye mere every morning ibinye ịpụọ ibinye ka ije kpaa ihe a ga-eri so why not mgbe that mmụọ of ịkpanite gị ije mee ihe ọjọọ ihe ikwesịghị ime knowing that na mpa gị mere ya ọ na ọ dị na your lineage na ihe dị n'ọbara why don't you ebe ọbụla ị nọ si ihe a nchọkwara ime o because ị na-plan ya ọ bụrụ na ihe a bụ ihe ọma you no go plan kwe otu ya wepụta iteta ụlọ every morning si na ihe eje church even to go to church ị na-plan ya ahead of time ịchọ ịga ọrụ ụfọdụ n'ime unu bụ nteta ụla ụbata ọrụ n'abalị unu ebido plan nwa maka echi ụdị mmadụ ma adị m plan maka tomorrow m teta ụra n'ụtụ nchọ ihe m ga-eri ọ dịrọ nchọ something yiri ihe maọbụ na m ya agba ọtọ shi na be m pụta but at least ama m na m eje ọrụ the next day ama m na m eje chọọchị on Sunday otu a ka ọ ga-abụ ịchọ izu oshi ịma na ị chọrọ izu oshi adult bụkwanụ the adult will just you are like every other human being but ihe make you an adult is taking responsibilities for your actions maka na ịma na ihe pụtakwa n'alụ na ya I'm telling you ije hụ ga-egbu oge egbu ofu ga-emeriri a ga-ejide gị I promise a ga-ejide gị ndị mgbe marọ because ije ketego na iche na ọ dị normal onye ga-eji enwe many days for the thief but one day bụ for the owner and oge ọbụla nke ahụ ị chọrọ isi na ijeche nke ikpeazụ a na-eme njezi iko ga-eju ebe a nke a ga-anọ enwe gị and ịma spirit gị nọ na-asị gị ejekwene nke dadị ejekwene mana ijisi ike because ihe ọjọọ na-akara anyị izi omume ihe ọjọọ na-adị mfe omume the easiest way out of everything bụ appian way shortcuts adọ ya na problem why not ịkpọ mma nke nwaanyị si ya nwa gị achọkwa iduba m n'ọnwa bịakwa akpọrọ nwa gị and mmadụ asị bụ ha na-apụ ịchọ live a marriage you left ịhapụ ụmụ gị with a man nwoke na-akpakọtatabere onwe ya ọnụ ịhafụrụ ya ụmụaka ha ka ụmụaka ise nwoke na-ejikọtabere onwe ya ọnụ gị nwa na onwe gị bụ nwaanyị na-ene onye anya mana onye anụnwa ejikọtabere onwe ya kekọ ya so ejikọta onye ọzọ but just to know hafụrụ ya ụmụ gị ọ even nwa gị ka gịnị mee ọ zụtọkwa ụmụaka ahụ azụtọ ofu ihe ga-emefe onwe ike ịnọrọ ebe nọ nwanda a sị gị na nwa gị pụrụ apụ nwa accident ịjụọ nwoke na nna ya nọ n'ụlọ ka ebe nwatakịrị ya jere sị gị na ọma akwa ofu onye adịghị azụ nwa I promise you Chukwu bunyere ya nwoke na nwaanyị ma ihe o ji ebunyere ya nwoke na nwaanyị ofu onye adịghị azụ nwa jee cheki onwe ofu onye zụ nke nne zụ nwee ike otonite oheti ụmụ nwoke ma oheti nne ya nke nwaanyị nwa nwaanyị zụ nna zụ tonite onwe ike ịdị arrogant ụdị respect mmadụ o jiri ụmụ nwaanyị na-egwuri egwu
Why? Because a mother figure kwesịrị na-respect marry the true essence of ụmụ nwaanyị anọrọ nso. And otu ọnọkịta ofe irigo na mmiri ya mere ya abandon, so ụmụ nwaanyị niile ga-eme ya abandon. Ya nwa na onwe ya ama na ereti ụmụ nwaanyị. Now, how responsible ka iche na this man na-amere onwe ya nwaanyị ụdị ife anụ? How responsible ka iche na ọ dị? Melon o ji eme ụdị agwa, ụdị onye adịghị ka onye ga-enodo ụmụ mmadụ anya, ma nwoke ma nwaanyị nọ n'ime ya. Ọ dịghị ka onye ga-enwe time for ụmụ ya. Achọrọ m ka anyị na-ekwu maka otu ihe shiwe dị n'ọbara, otu o si dị n'agbụrụ. Cheta that na onye ahụ tụpụla na chee ihe eche o. O tụpụkwara na chee ihe eche. Ọ ikwelu chi ga-ekwelu isi nwaanyị ịma mmezi ya, wezuga onwe gị n'ihe ọbụla. Make it a life goal, iwezuga onwe gị n'ihe ọbụla ga-etinye gị n'ọnwụnwa. Ọ bụrụ na mmiri na-egbu gị, mmiri zobe nọrọ n'ime ụlọ. Ọ bụrụ na mmiri na-egbu gị, eje na swimming pool, ejela na akụ stream. Ọ bụrụ ụmụ nwaanyị na-alapụta gị, ịfụkwa na alụ nwaanyị gbabali ọsọ, a na-eme ya eme. Iche onye ga-confine say na-ekwe ihe wu your problem o. Set alarm every 1 hour, ịfụ nwaanyị gbaba ọsọ. The point is that achọrọ m ka anyị ghọta that na ihe ọbụla nwere solution. Si ihe nwere solution bụ ọnwụ. So si ihe nwere solution bụ ọnwụ, nke bụkwa na ụfọdụ ndị pastors self na ha ekpọnitewego ndị mmadụ n'ọnwụ. Ịfụgọnụ na ihe nke anyị mara na eziokwu ka asị afụtụnụbeghị m, mana anụgo m na ntị na enwe ndị akpọnitere n'ọnwụ. So ọ bụ na ifunugokwe ime ka anyị marụ na nke nwa nwekwuru nke nwa na iche na ọ fịakwụla arụ omume na ọ dịbago mfe. Everything nwere solution. Ife ile na inwe problem, ọ bụrụ ịma chi na-efe, ije yọba chi gị. Onwere ka ha ga-esi wee gbarịpụ gị, onwere ka ha ga-esi wee hapụ gị, onwere ka ha ga-esi mee gị abandon. Ọ dịrọ possible. I'm telling you, ọ dịrọ possible. Chi ọbụla ị na-efe na-ege gị ntị. Maka ụdị mmadụ a kịta, a ga-enye ezigbote jail time. Mgbe ọbụla o ji epụta obodo ụwa n'isi. Mgbe ọbụla o ji epụta obodo ụwa n'isi. That's just the thing. So gwanụ m mbọ niile ịgbagide from the point iji wee hapụ nne na nna gị till the point ejide gị na akparị m agwa ọjọọ ị na-akpa. To what extent? To what extent actually? Kezi uru mbọ niile anyị gba abalị? Kedu uru hustle a niile? Ọzụzụ ezugidere onwe gị, imegidere ya nnọọ, idigidere ndụ a ka ịbịa end ya na nga ma ka ị end ya dead. So kedu ife metelu na ụdị ihe a mebe ịma njide nwe gị aka? Ọ dịrị izi, mana o nwere solution. And that solution starts with you. He get recognized good na ị nwere problem. Otu isi blame ya, ịchọ blame ya your lineage or your bloodline or your generation. Ndị nna mụtara nna mụtara. Otu ọbụla ịchọ isi wee o nwere solution. Ihe nwere solution bụ ihe ikwetebe na ị nwere the problem of. Once you put anywhere problem, it's in a good 60% on the way to solve your problem. The rest 40, but give one of you chosen the actual solution to your problem. Also, you put any yen make you well issue is here. You put a honey yen make it. In fact, open the map number 1, one yen make you mara, you put that. Then you what is it? You will look you get so in as much as na ihe ndị a niile si n'ọbara, yes, o si n'agbụrụ,
o si ebe onye si ma ọ na-azụnyere gị ya n'ime o nwee solution. But I did too lazy to even find a solution to the problem. Mgbe ị ga-eji wee ma na nwere amount dị too small itinye n'ihe ọbụla ga-edobe gị ndụ bụ mgbe ihe meelụ gị. Eyo, by the time your life flash before you in a split of seconds, ịghọta what's up, ịghọta ihe melu na 1 million or 2 million ị kara iji solve this problem is nothing compared to ihe na-eme gị later on or na-eme gị at the moment. By the time you ga-aghọta na 50k or 100k or even 20,000 naira bụ obere ego compared to ihe kara ime gị, bụ mgbe ihe mee gị ga-eme gị ndụ ga-flash ya gị in split seconds. Ịghọta what's up. So all the very, very important that in as much as nature blame ihe ọbụla na-eme gị to your family bloodline generation, mata na fancha nwee gịnị nwee solution. Ikwete na ị nwee problem, you start finding solution to the problem. 60% of your problem is solved when you agree with that problem. And before you start throwing responsibilities, onye ano fault, onye ano fault. Moko na onwe gị bad dot, nwe tupula na kpakwa the thing within onwe go tupu iwe emebia. Onwero nke bịa gị n'isi ozugbo ịtụtụrụ onwe gị pụbasị ka ije mee ya. No. I plan go ọ n'ụtụtụ ka ọ na-efifie ka ọ na-abalị. Onye nidiri ini ya ka onye nidiri ini ya. Ka ebe ị nidiri ije, I plan chagodo si I calculate gị within you. So ka ị na-calculate within you ahụ, ịgụọ dị uru ihe ị chọrọ ime ya abalị gị, ịgụọ ọghọm wee fana abụ mmadụ nke ka ga mma. Ọ bụrụ na ị chọrọ ịpụta na social media asị onye mere ụdị omume a, my sister, my brother, ịpụta anyị ewelu gị mee gịnị, mee ife anyị kwesịrị iji ka ndị ọzọ wee mụta ihe imere, mụta wezuga onwe fana ya ma fachọ. Because at the end of the day, Aunty Chinazokwuche Odenigbo family tinyecha ọnụ ihe ọhụrụ asọzi gị ije mee gịnị, ije mee ịgụcha ile gị, ịgụcha eze gị ọnụ ite ile gị, ịmarụzịa na iji nya bụ eze tabie ile ka iwebi ile n'ime ọnụ wee kwuba okwu. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 0706-0485853. Hello? Mgbede. Keke ime? No. Daalụ sọ. Mgbede ọma. esi m ugwu aja akpọ. So mgbe ọbụla anyị gara against the God's law, the consequence will come, because ile anya taa nne na nna anaghịzi elebere ụmụ ha anya. Onye agara ma di na nwa ya ọ ka kwesịrị ije na psychiatrist ka a mara ma o nwere ihe na-eme ya n'isi bụ nke mbụ, nwekwenye ihe o riri. Maka na ọ bụ na ile anya dịka akwụkwọ nsọ si kwuo na ndị Rom 8:8 amaokwu 5, onye ọbụla a na-ahụ na-achị ga na-eme akpa agwa ọjọọ dị iche iche, mana onye mmụọ nsọ na-achị. Mana olee otu onye mmadụ ga-esi kwe ka mmụọ nsọ chịa ya? Mgbe ọbụla ihe ọjọọ batara gị n'obi, gịnị ka ị na-eme?
ọ bụgodị na ọ na-enye gị nsogbu, ole onye bụ enyi gị? Ọ bụ ndị ọjọọ bụ ndị bụ enyi gị? Ịma, ana m anụ blood. O nweela ọtụtụ ezinụlọ enwekwere ndị dị njọ, nwekwe ndị dị mma na ha. Dịka ihe atụ, otu nwoke a na-akpọ Josiah, his father is Ammon. Papa ya bụ onye ọjọọ, mana Ammon choose to. So God created us to make choice. He didn't create us in a way ka anyị bụrụ robot. So the man choose to do bad thing. And ile ya na ọtụtụ ndị mmadụ ewerela ihe ọjọọ dịka ihe ọma, were ihe ọma dịka ihe ọjọọ. Mana ihe anyị ga-akpachara ya bụ ka anyị mara na ọ nyekwara anyị warning na ndị niile were ihe ọma kpọrọ ihe ọjọọ taa na ha ga-atakwa afụfụ ya mgbe ikpeazụ. Olee ihe mere mmadụ ga-eji lecha nwa ọ mụrụ gaa dị n'ahịa? Olee ihe na-eme ya na brain? Olee ụdị echiche ọ na-eche? Olee ụdị mmadụ onye ahụ bụ nke dị na nwa ọ mụrụ? Ị hụla, o teela ọ nọ na-eche banyere ya. Anọchọkwa n'enyemaka n'ihi na ọ chọrọ enyemaka, ọ karịa ịkọtụrụ ya onye ọzọ. Ilekwana ya ka ndị mmadụ si akpa agwa taa, na iwere ihe ọma mmadụ ga-aga ịkpọrọ ihe a nọzụ bụ ịdị na mmadụ n'ike n'ebe dị iche iche. Ịbịakwanụ, onweghị ọzọ onye chọrọ ịma the feeling Chineke kere anyị. Onye ọbụla na-emezi otu masịrị ya. Anyị echefuola ihe ndị ahụ. Moral. So ihe nọ ebe a bụ na ekwesịrị ị na-atọ onye mere ụdị ha afụ ka ndị ọzọ mụta ihe na ya, ọ bụghị ịhapụ ya. Mana tupu ndị ji ya kwesịrị ịkpọgadị ya gaa na ha saịkị ka a mara ihe na-eme ya. Ọ bụ ihe ndị a ka m chọrọ itinyetụ n'akụkụ ahụ. Ma anyị bido ugbu a na-akpọ ihe ọjọọ. Ihe social media is helping us. Mana olee ihe anyị na-amụta, olee ihe ụmụ anyị na-amụta, olee ihe nna anyị na-amụta ebe a, olee nne anyị na-amụta ebe ahụ? Ọ bụ ihe ọjọọ ka anyị na-amụta ka ọ bụ ihe ọma? O rule mgbe onye ahụ kwesịrị ị na-aba na social media? Ụmụ ihe ndị a niile anyị na-elebere anya, na-abụrụ sọsọ ịchụ ego, ịchụ nke a na ịchụ nke a. O ga-enye aka, ego dị mkpa, mana let us balance it so that ka ezinụlọ anyị na-enwe obi ụtọ. Obi ụtọ abụghị ego, kama ọ bụ ịhụnanya dị n'ezinụlọ. Ndewo titi nọ. Daalụ sọ. Daalụ. All right, 0706-048-5853 or 0915-570-8347. Hello. What do you make up your no give me tea up? No. I don't know you. Okay.
Dalo. Dalo so. Okay, na ya na time anyị na-emezi kwarapụ oge adịrọzi nwobere oge na-akwapụ m na studio. Alright, ọ bụ na ị nwere ohere, ọ bụ na o nwere ihe ọ bụla ị chọrọ ịgwa m ka ịgwa m ya kịta tupu oge anyị abịa na njedebe. Hello? Ka ime? No. Ezege? No. No. Hello? Hello? Okay. All right. 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello? Mbadama can't email. No. Bless you too. Hello, the boy. I can hear you. Jameson, no. Hmm. Gazegi, dalo so. Dalo. Ga-ewerekwa otu call tupu mpechie for the day. Gba m na 0706-048-5853. Hello? Mgbede ọma ka ime? Adam oyi.
No. Dalo so. All right, 0706-048-5853. One 0915-570-8347. Hello. Okay, so what's up, Nabia Angelebe? And I am just years or any I could. In the madu wepatal, Nimeba Nova Singita. Yeah, and ye one wine lulu. Ye more lulu na this situation. Whether no wagi in a ritual or bro wagi. Kpọtara ya akpọta, mụrụ ya amụ, ewatara ya na nkụ. So long as na ị na-eme ihe ọjọọ, otu mbọsị a ga-ejide gị. And ejide gị, ifu na whatever it is you've been laboring for years. Ọgwụgo chikina. Fini. Ọgwụgo like that. So, ọ dị very important. Why not ịkwụba aka gị ọtọ? Why not ịkwụba aka gị ọtọ? Why not isi ụzọ ziri ezi wee kpee ego gị? Nwere ọ dịrọ too difficult to do. Why not ịzụ ụmụaka gị n'ụzọ kwesịrị ekwesị? Ụmụaka atọ, ihe ọbụla ruru gị asị nna ma nne, ị ga-erite ya. Why not just gbara ihe ọjọọ ọsọ? Ọ bata gị n'uche otu a, chọba otu ọzọ ị ga-esi wee distract onwe gị, kpebere Chukwu gị. Ọ bụrụ na traditionalist ga ịmaba ife ị ga-emebe, kama make sure na ị nwetara onwe gị na ụdị ọnọdụ a, because it was premeditated. Isiro na nlọ wee mebie, ọ bịara gị n'uche imebi ozugbo. And ihe akari continue, ọ bụrụ na this girl atụtaghị ime, girl bịa dị ime, ajụbazie nwa 15 years, a cause for concern. Ọ bụla nwa elugo 20 years ma 21, onye ọ na-arapịa sị na ụmụaka kịta anụ ala, ụmụaka Gen Z. Mana nwa dị 15 years claim na ọ nọ under the father. Ajụbazie ese. And that society is a good society, because ọ bụrụ onye niile ka mmadụ kwesịrị ịgbachipụsịcha nkịtị. Imagine na ha gbachiri ya nkịtị sị family otu ọ na ha shi ebute ya, ha buru ha tachatalụ ha lacha. Mpịa nwere ike ịka na-emekwa ya n'elu ime ahụ ọ dị. Hey! Oh, Chimo. Hello? Ị nwere sọsọ 2 minutes ikwu ihe ịchọ ikwu. Ka afọ ebe isi akpa anyị. Okay. Nnọọ DJ Olimbo, nnọọ. Ịbịakwa late taa. Anyị dị oyi.
Daalụ. Daalụ sọ. Daalụ. Alright, ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa si unu ka echi nebụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Ọmala asụ sụọ n'ikwu amaghị asụ sụọ naanị. Oriri ama ebu na-eji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ mile. Agbacha egwu ọ na-anụ ukwu. Tọ. Inu a is enough for the wise. Ụzọ enough featuring flavor ka m ga-ahapụ unu ka ọ dị n'echi.